Eze burukwo. Ọ ga-eletere m ya. Eze Chukwuka dibịa. Eze Igbo na Oriade LCD. Eze Igbo anyị nwere na Oriade LCD. Ọ chọrọ ịgba ya okwu. Ihe akpọlikwele mmadụ egwu. Ọhaneze. Igbo bụ Igbo. Ọhaneze. Igbo bụ Igbo. Igbo bụ Igbo. Ọhaneze. Chairman Ọhaneze. Eze. Okwu ọrụ. Before ya abata n'oche, enweghị m ihe a before. Mgbe Biafra bụ chairman, enweghị ihe a before. Mgbe ndị Council of Chiefs, emechazie Biafra tụrụ, nke ahụ anyị mere ya amaghị anya ya. M wee sị ha na ihe mere n'ụwa na uri abụghị ọnụ mmebi. Na elee otu ha si chee ya, ha sị a ga-emere ha nke ha. Sị ha, ihe mere n'ụwa ha before me na ha ga-eme otu ha bandịrị onwe ha from me na awụta aka nọmba ka akụnye ego ejighị eti nri anyị wee gboo orikọ because nne na nwa adịghị ese okwu. Ha weta akaụntụ mkpaka akwụnye ego. I'm witness to that. Ndụ a mmanya ga-aṅụ eti a abịa ebido atụpụte mmanya ebute mmanya m kwụrụ ụgwọ mmanya niile ahụ, ma ihe ha chiri ma ihe niile ha a ga-enye ha nama nke ha, maka mgbe e gburu nama ndị kansụl gburu nama nye ha nama nsọ ha na ọ gaghị efe na ha bịakwanụ ndị executive ha ga-ekete nama 50,000, but mmenye ha 150,000 ha were ego nama ọzọ. Onye wu soro m bịanụ 20,000 ikwuo ya bụ 170,000. Ha dị happy wee nye m letter of recognition as Eze Igbo Oriade. Mgbe ọfara the next year ha abịa, but ịbata n'ọchịchị a na-amụ ụkwụ agụ na okwu okwu ga-esi na ị naghị anọ ihe a na-eme aghụghọ aghụghọ na-egbupụ ha ọbara na a ga-eweta ihe a ga-egbupụ ọbara na a na-ekwu nke mmadụ na-ekwu nke m. M were sị ka m wetara ụnụ nama ebupụ ya ọbara. Onye na-ekwu nwere ihe ọ na-eme. Onye na-ekwu nwere ihe ọ na-eme. Azara m nama ndị a na-ere 600 na 500 na 700 or whatever, ma 800. But asị m na ihe m ga-enye ndị nke m ga-abụ ihe gbara agba. Eze, ị ga-abịa. Ụnụ ga-ahụ nama hụkwana otu ọdụ. Ah? So ihe ahụ nama m na-enye ndị Ọhaneze Oriade. Eze bikwa. Awụ member n'ezie. Awụ member n'ezie. Okoko member n'ezie. Eze Chukwuka dibịa. Eze Igbo na Oriade LCD. Nna gị mụrụ gị. Because na anwụ eji ete mmọnwụ eme ihe dị na mmọnwụ. Now, I want to give you assurance that gị na ndị Oriade Ọhaneze ga-arụkọ. Yes. Good. Ị ga-amụ ihe dị iche na A and B. Nna gị mụrụ gị obi na ya bi. Ana m ekele m so much. N'agbanyeghị the stress mụ na onwe m nyere gị, gwa bụ m onye Igbo ichi na eze nye ndị oriakụ LCDA ọhaneze egbupụ ọbara onwe nsị gị jee weta efi a ga-egbufe ọbara ka ala were nke ya, ndị dị ndụ were nke ya, ana udo na ịhụnanya ga-adị n'ezinụlọ ya. Ị nwere ịbụ eze nwe the listening ear na ga-eyi adịrị si na anụta akara eze. Udo na ịhụnanya adị na ndụ gị. Anyị fụrụ ihe ihe ndị ori LCD ana m asụ Chukwu Okike abịa ma ya egosi gị Ọ gọzi mee. Ebe isi weta.